Adi ma Igbo bụ Igbo ekene m onye ọbụla ekene m onye ukwu kene onye nta ị na-anya ị ga-afụ ọmarịcha nwaanyị mụ na ya na ebe a tata anọ m na Askwanda Trade Fair Market ebe anyị na-elegasị akụrụngwa ụgbọala tata anyị bịalụ ime onye isi afụrụ kwaba okpu na ebe azụmahịa anyị taa ka anyị jụgasa ya ọtụtụ ajụjụ gbasara ya bụ azụmahịa gbasara ya bụ akụrụngwa ụgbọala dị iche iche ọ dị mma nwaanyị ọma ka eke ime Ọ dị mma. biko gwagodo anyị aha gị. Afọ m bụ Victoria. Afọ m bụ Victoria Chika. Ọ dị mma ele ụdị azụmahịa a na-azụ ebe a? Ebe a ihe a na-ere ebe a wụ akụrụngwa eji bekee mara as spare parts. Ọ ihe a na-ere ebe a. Ọ dị mma dịka afọ one ka unu bido ka ị lebegoro ahịa? Ebe a erugo 15 years. Ya bụ afọ iri na ise. Oh yes. Ọ rugo ebe afọ iri na ise. Unu bido wee lebe akụrụngwa ụgbọala. Ezie, yes. Kekwana aha eji wee mara azụmahịa? Ihe eji mara ebe a wụ Royal Corp Nigerian Limited. Yes. Royal Corp Nigeria Limited. Ọ dị mma ọ naanị ndị nọ n'obodo Lagos unu na-elesa afịa ka obodo dị iche iche na-abịakwa ịgụ ahịa ebe a? Ọ bụ sọnsọ ndị nọ obodo anyị bụ Naijiria na-abịa ebe azụ afịa. Ndezikwa mba ofesi ọzọ na-abịa ebe abịa azụ afịa. Ndị si ihe dịka African country, West African countries ya ha na-abịa ebe a bịa zụọ afịa. Gbagodo anyị ihe unu na-eregasị ebe a gbagosigodo anyị maka na ị ma na o nwere ndị amara ihe ebe akụrụngwa eji alụgasị akụrụngwa ụgbọala. Ebe a ị ga-enweta ihe dịka top gasket ụgbọala niile. Ị ga-enweta ihe dịka shock pad azọba ụgbọala niile. Ị ga-enweta ihe dịka ball joint ụgbọala niile. Ị ga-enweta water pump, water can ụgbọala niile. Ị ga-enweta belt roller, fan belt. Aka ha nkụ ha si kpọwa aka nkụ so m na-ejọs gbubiri ya ụtọ. Ọ dị mma. Kekwana ebe unu si enweta ahịa niile ahụ na-ere ka ebe unu si enweta ọ n'obodo anyị abụ Naijiria ka ọwala anyị ebe unu si enweta? N'ezie enweghị ngwaahịa a na-ere ebe a bụ obodo anyị Naijiria ka esi ebulata ya ebe a. Ngwaahịa niile nọ ebe a bụ ofesi China ka esi ebulata ya. A na-ebulata ya through agụ shipping. Agụ shipping ndị aka ndị China ndị aka ndị ọcha? Yes. Agụ shipping. Ọ dị mma agụ shipping a ọ nọ n'efere mba ụwa ya online? Yes. Why? Ọ nọ ya. Ndị gosi na ihu na-eme bụ ihe kwụ ọtọ zuru ezu. Yes. Na asị anyị na-eme ihe ịwụsa aka gị awụsa so ihe ọbụla anyị na-eme ijikwa ese anyị akwụkwa gị sị lekwe. Ọ dị mma dịka ọ bụrụ na onwe onye chọrọ igowu n'ahịa mana ọ nọrọ obodo Lagos a unu na-esi ebe ezipụrụ onye ahụ obodo ọbụla onye ahụ nọ ya nke ndị bekee na-akpọ waybill na nwere ike isi ebe a zipụrụ onye ahụ ngwaahịa na ọ bụrụ na ọ chọọ igo unu? N'ezie ọ bụ sọ ndị nọ Lagos na-azụ anyanwụ ahụ Royal Corp afịa. Ndị sikwa mba ọzọ na-azụ ya, ndị si ofesi na-azụ. So ịzụọ anyị na-eme ihe ndị oyibo na-akpọ waybill. Anyị ebutere gị ebe ọ ya adịrị gị nso ma ebe ọ ya adịrị gị mfe isi bịa buru ya bụ afịa ịzụ. Kekwana akara ekwentị enwere ike iji wee nweta unu? O nwere ka onye na-elele nwere ike ịchọ ịkpọtụrụ unu gwa unu na achọrọ m nke achọ nke ka akara ekwentị ga-eji wee nweta unu? Ya akara ekwentị bụ 081 66 73 2429. Ọkwa ya ọzọ? 081 66 73 2429. Ịnụgo nye biko kpọtụrụ anyị na-eche akpọmoku gị. Ọ dị maka ihe nwere ịgwa ndị na-abịa ndị bụgodu na ndị unu nwegoro dịka ndị na-abịa ego n'ahịa ka ị nwere ịgwa ha na ndị ka ya abịakwa maka na nwere ndị ka ya abịakwa bịagoro ị nwere ịgwa ha? Ndị na-abịa anyị nwetagoro already asị ndị na-azụ anyị customers ndị na-azụ anyị afịa anyị si ka anyị kelee nnụ maka na ọ dịghị mfe ma ncha na ọtụtụrụ
company dị na ọ bụrụ nke anyị nwa ị họrọ ị ga na-azụ afịa anyị sị ka anyị kelee nnu ekpupụrụ nnukwu nke ahụ n'ihi na asị ekele dike na nke omume karịsịkwa na ndị anyị ka ga-ekwe enweta anyị sị na ụjọ atụla nnụ na ihe agba n'aka eji dị enyo elele ya ya nwa bụ ihe so anyị sị na egwu atụla nnụ ebe ọbụla nnụ nọ nnụ dịkwa ya nwa bụ ihe a na-akpọ free ịbịakwa ebe a bịa zụrụ afịa ebe a bụ ebe ị ga-abịa emebi zụọ afịa ị gaghị enwe obi ụta mmiri na ịzụrụ afịa onye m si ka m kwuo. Ọ dị mma anyị anụgo n'olu kizi aha gị ahụ ọzọkwa Victoria afọ Igbo gị Chika ọ gbọrọ ihe ewu na-eri ọ dịziri gị onwe gị ịbịa zụta anyị ahịa nke ga-abụ ịzụrụ ịgbala okwu n'ụlọ anyị na-ele ọpụrụ iche dị na akụrụngwa ụgbọala ọ na-anụkwa n'ebe o si abata True Agụ Shipping n'obodo China ya bụ biko anyị na-eche akpọmokwu gị akara ekwentị anyị na-afụ n'ihe onyonyo a were ekpọtụ n'anyị ebe ọ bụla ị nọ anyị ga-ewetere gị ya na-egbughị oge na-etufughị mgbe ọha ya otu a n'ọnụ ekenekwa m gị nwa na-abịa azụ kenekwa gị nwa na-akwado ibe zụrụ azụrụ nọsikwa ike afọ agaziere anyị afọ agadịrị anyị na mma gị ịbụrụ onye na-azụ azụ bụrụ onye kpọwara akpụwa bụrụ onye na-elele aka nchawa ga-abụ oke anyị taa mkpere taa ka ọ dị ise ya gazie